Yes. No, no, no. You hold it. Okay. Agbogidi, ka ịgwa ndị Ọnịcha ife na-eme tata and otu esi wee mee due to the coronavirus pandemic outbreak, and ka ịgwakwa ndị mmadụ zikwafa ozi on how to keep healthy. Daalụ rinne. Ọ dị mma. Nke izi, a na-ekelekwa Chukwu na anyị gbara ọfala taa. Gwa anyị otu o kwesịrị isi wee dị maka otu obodo si wee dị, otu ụwa niile si wee dị. Onye dapụtara taa, nnukwu na otu anyị si wee mee taa, anyị nwere anyị usoro maka njikọ onwe anyị, nke eji akụ aka, eji echite aka, anasasị anasasị na mmadụ bụ ihe chọrọ anyị nke ahụ. Onye ọbụla echekwa onwe ya otu ihe etu esi anyị si echekwa onwe anyị n'oge coronavirus. Mana ya bụ ya ga So the important thing is discipline, personal discipline. Keep to echekwa onwe gị. That's what Agbụ. Agbogidi. Agụ. Daalụ.